Ajamisa dị nsọ wee sị nwanne anyị nwoke onye otu anyị papa fada anyị bụ Emmanuel ihe na-etu ya jee nke ọma bee Chukwu. Anyị ji Ajamisa wee na-asị Chineke ya biko ya gosikwa ya ebere na ọ bụrụ na o nwee ka o si mehie n'ime ụwa na-anatabeghị mgbaghara ya ka o rubata ya n'alaeze ya. A na-agbara Chineke maka ụmụ ya, ezinụlọ ya, ikwu na ibe ya niile, ka Chineke gbaa ha ume ka ha ruo uju dịka ndị nwere anya n'ime Kristi. Ya bụ ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia, eche akọ na uche anyị rịọ Chineke nna mgbaghara maka mmehie anyị. Ekwupụta ngwa Chineke chike niile. Ka Chineke jike niile mere anyị ebere, mgbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Listen kindly to our prayers, O Lord, as our faith in your Son, raised from the dead, is deepened. May our hope of resurrection for your departed servant Emmanuel also find new strength. We ask this through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God, forever and ever. Amen. Akwa mkpe ha yi n'ahụ, wepụkwa ha akwa ozu kpuchigidere mba niile. Ọ ga-emebi ọnwụ kpamkpam. Uzeburu ụwa Chineke ga-ehichapụ anya mmiri n'ebe ọbụla. Ọ ga-ewepụ ihere ndị nke ya n'ebe ọbụla n'ụwa, n'ihi na Chineke ekwuola ya. A ga-ekwu n'ụbọchị ahụ sị, lee, nke a bụ Chineke anyị, onye anyị chekwubere na ya. Ka anyị ṅụrịanụ, ka anyị gorienụ, n'ihi na ọ zọpụtara anyị. Okwu nke usekwu. Abụ ọma na azịza, ihe anyị ga-aza bụ
Chineke bụ ihe m na enyemaka m. Chineke bụ ihe m na enyemaka m. Chineke bụ ihe na-enyemaka m. Chineke bụ ihe na-enyemaka m. Ozi Pọl dị nsọ degara ndị Rom isiokwu nkiri na anọ site n'usoro nke 7 ruo na nke 9. Ọ bụrụ na anyị dum dị ndụ, anyị na-adị ndụ maka Chineke. Ọ bụrụ na anyị dum na-anwụ anwụ, anyị na-anwụ anwụ maka Chineke. N'ihi nke a, ma anyị na-adị ndụ ma anyị na-anwụ anwụ, anyị bụ nke Chineke. Ma ọ bụ n'ihi nke a ka Kristi jiri nwụọ bilitekwa, ka ọ bụrụ na Onyenwe anyị n'ọnọdụ ọbụla anyị nọ, ma ọ bụ na ndụ ma ọ bụ n'ọnwụ. Okwu nke Osekpụ ụwa. Ka Jesu hụrụ igwe mmadụ ahụ, ọ rịgoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ihe ya sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chukwu anya. Ngọzi na-adịrị ndị na-achọ udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chukwu. Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu emegbu n'ihi ịkwụba aka ọtọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị unu mgbe ndị mmadụ na-akọcha unu, na-emegbu unu, na-ekwukwa okwu asị ọjọọ niile dị iche iche. Nwekwanụ obi ụtọ, n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe. Biko ka anyị kakwuru n'ọtụ. Ha ga-ahụ Chukwu anya n'aha m na. Tupu m na-ekwu ozi ọma, aga m ewere ohere kelee Mma Fada. Ele onye ọrịa na-aka arịa ọrịa. I kwere ya nkwa mgbe gị na-agbara akwụkwọ na aga m adịnyere gị tutu ọnwụ kewa anyị. Thank you very much for standing by him. Ọtụtụ oge na ndụ anyị, ndị be anyị, ile ụlọ anyị dị iche iche, anyị nwere ndị ọrịa, ele ka anyị si ele ha. A na-ekele ụmụnne Fada maka ọ dị mma ịzụ ụmụ, iri uru ụmụnne m. Ana m ekele ụnụ maka ọ letere papa ụlọ ọfụma. Ebe ọ bụla ọ na obi ga-adị ya ụtọ.
God bless you for playing a wonderful role. Ama m na ọ bụrụ na mgbe ihe dị mma ezi Igbo n'ebe a na ụmụnne ya ihe a gara agwa anyị taa wa agbasa taa ofu onye ofu efi ị na-ala iwere efi gị n'ala maka nna gị wee onye ure and ọ bụ onye na-achọ ihe ọma ọ bụ onye nganga ọ bụ a good promoter ọ bụ onye hụrụ ndị ibe n'anya ndị be anyị ofu onye anyị ma ama bụ St. John Paul II o nwere ozi ọma o kwuru metụrụ m n'ahụ tupu ya ọ nwụọ ọ kọwara ọfụma ọ dị mmadụ abụọ n'ime ụwa ọ sị na o nwere the tourists and the pilgrims. Nkọwacha ihe mara nke ịbụ ọ sị the tourists bụ those who look for fantasies ihe na-agafe agafe. They are insensitive with the environment and ha amụta ihe ha bere ebe a na-eme mmemme ihe a na-achọ ọwụ ise foto onyonyo dị iche iche ọ bụ ihe n'ime foto ọ bụ foto ka ha mkpa. They are not touched by the environment ha n'ime ha. And the pilgrims were those who are sensitive with the environment, with the events. And the pilgrims dị ihe atọ na-edu ha. They learn from the hindsight. Ihe mere eme nke o siri mee ha amụta ihe n'ime ya. And their hindsight will help to build an insight. With the insight, they will have a foresight. N'ebe anyị lee anya ugbu a, we don't learn from the hindsight. Ile n'ụlọ gị na-agbata obi gị ụmụnne gị Chineke akụziere anyị ihe. Chineke dị. Ma ị chọrọ ya ma ị chọghị ya jee resort? Ma ị chọrọ ya ma ị chọghị ya? E nwere ugwu eji mara papa anyị. Ugwu ahụ na-atọ m ụtọ nnukwu. Ekwelu nkwa na mbọsị baptism. There is God in your life. God is there. Ọbụrụ na ịma ndụ papa anyị dị ịma aha pụtara Emmanuel nke pụtara Chukwu nọnyere m. Anyị ibe ndị ya niile ile ndị ya niile ọ pụtara ihe ọ pụtara na Chukwu nọnyere ya. Dịka onye nkụzi ọ bụ ndị ji rula meshọọ ji. Anyị ile ụmụaka ndị ahụ ejiri ji ahụ zọọ taa ị ga-ama na Chineke dị ndụ. Ọ bụ ndị gbara rice ahụ ịma na agba ọhụrụ gba na-amazi rice ahụ onye ọlọgụ agba ha bịara ọlọgụ agba. Ọ bụ ndị na-aga na Sọnde eji ụmụ ha a ga-agbata kọp rice atọ aba na-ejie ya. Ọ bụrụ na ịzụ ụmụ gị train them with hardship, train them with love, train them with conviction, they will grow. Last 2 weeks ndị gara na redio ga-anụ ihe mere na Tanzania. The best player in Tanzania had a half bag of rice to thank him for being the best player. You know, I'm going to make you or the Nigeria half bag of rice. We are changing, we are growing, we are moving. Ihe ga-aghọta ọfụma bụ Chukwu nọnyere gị. Mgbe ị na-ekwu okwu Chukwu nọnyere gị. Mgbe ị na-aga ụka Chukwu nọnyere gị. Mgbe ị na-eme meeting n'obodo Chukwu nọnyere gị. Mgbe ị na-aga maka nwanne gị Chukwu nọnyere gị. God is watching you. God is looking for you. God needs you. Chukwu chọrọ ịnọnyere gị. Ị ga-emeke n'onwe gị Chukwu nọnyere gị. O nwere ofu ụbọchị ọ gbasara maasị. Ya sị m biko fada na anyị ga-eso ha rie nri. Papa ya bịa akwụkwọ otu ahụ. Anyị garuo mgbe anyị garuru ebe ahụ obere nwa level girl ya jụọ m kedu aha m si nnukwu obere nwa ka ya okwere ka m bido enyi mana agụọ m aha m na-enyi ga si aha m bụ Jude ya kpọọ m aha ya jụọ m what is my talent si ya mba esi m Afrịka na Afrịka obere nwa anaghị adị ụka ndụ ọ wụ oke na-adị obere nwa oje nwa asaa ya ọsọ oke m ịtụnanya si ya nwa m what is your talent ya chia ya sị father my talent is to play tricks ịghọ aghụghọ ụmụaka anụ nne nwa
nwa ihe yiri ihe onye ahụ ntie nwa m ya jụọ m, Father, what is my talent? So my talent is to catch people who play tricks. Yeah, from then you must be smart. Yeah, I'm smart. It's you, my dear, my then when working Father Kuba. Father Kuba get George, what he heard to everybody. Again, so you don't get George, that George. What he heard to everybody. He said, come on, come up with his father. Ndị banyị anyị ga na-ekpe ekpere maka nkwuokwu ka anyị hapụ na okwu okpuru ụlọ emebiela obodo. Onwe ihe nwanne gị mere gị gwa nwanne gị, nwanne m imejọrọ m, hapụ aghụghọ maka ọ bụ aghụghọ ndị a na-akọsara anyị nsogbu. Ọ bụrụ na ị bụrụ onye aghụghọ echi ị ga-anwụ enyeghị ụda aghụghọ. Kedu otu ọ ga-adịrị gị ịbụ onye aghụghọ lụọ nwaanyị, nwaanyị bụrụ onye aghụghọ, ụmụ gị bụ ndị aghụghọ, be gị bụ aghụghọ. Ọtụtụ oge n'ime ndụ anyị, onye ọbụla ga-ebido na-ajụ onwe ya gịnị ka a ga-ekwu n'ụbọchị ikpeazụ. Ofu ihe mma maka papa anyị bụ self-sacrifice. Ọ naghị ekwe arịrị. Arịrị ahụ ga-eri na mba, ọ ga-asị mba, ọ ga-adị otu ahụ na ihe ga-awa eziokwu ga-awa eziokwu maka ihe eziokwu m ya osimiri ya mee gịnị ya ose n'elu. Ka anyị gbaa mbọ n'ime obodo anyị, ile anya n'obodo anyị, ọtụtụ ndị mmadụ enwezi conviction ka a na-emecha gwụcha onye kwuru n'ụtụtụ n'ehihie ya okwugharị akwụkwọ ihe ọzọ. Who is deceiving who? Onye ka ị na-aghọgbu? Be a man and be yourself. Be convinced with your opinion. Don't change here and there. Na-awụgharị ka chameleon. Ọtụtụ oge nsogbu anyị na-enwe bụ ego and ego. Anyị na-achọ ego, ihe mbụ ha na ego bịazie ịkwụgharị ọnụ maka ụwa kwa ahịa ịma ihe iji ala. N'ikpeazụ ndị be anyị, ọ dị mma iji onwe gị. Kedu my contribution to life? Do I contribute to this life? Ewe akọ m na-akọrọ ndị mmadụ mgbe ọbụla, repeat it back here. O nwere obere nwa in my parish in those days. Ọ bịara na-ekpe ekpere na little grotto, na little crib, na-ayọ Chukwu nyere ya aka, obere Jesu. Ekpecha ekpere ahụ lawa. The following 2 days, daddy ya zọrọ ya igwe. Obere nwa buru igwe bịa na chọọchị ga-abụrụ Jesu ntakịrị n'ime krib kee n'igwe ya, buru ya na-agbagharị n'ime ụlọ ụka, ụmụ m bịa kpọ na o nwere obere nwa na-agba igwe n'ụka. M gbara bịa si ya, nna ele ihe ọsụ Father Jude na mgbe m na-ekpe ekpere Jesu mere m ihe ọma, ọ bụrụ na azọrọ m igwe aga m akwọ gị free, ị gaghị akwụ ụgwọ. I have come to drive him free. Ọbụghị ụgwọ. Ndị be anyị n'ụka n'oge na Chris diwe na ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ebere ya, nye ha ngozi niile si n'eluigwe, bịakwa nyeghachi ha ike nke ahụ na nke mkpụrụ obi. Ka anyị kpee ekpere maka ndị niile hapụgoro ụwa, ka dị nwe n'anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile, bịa nabata ha n'alaeze nke udo dị otuto. Onye nwenụ nke isi anyị gbapụta gị mgbe anyị nọ na mkpa ka ọ dị mfe. Anyị ji okwukwe gbapụta gị taa wee na-arịọ gị ihe ndị a niile na-akpa anyị nke ka nke inye nwanne anyị nwoke onye otu anyị ezumike n'alaeze gị bụ Emmanuel ihe na-etu. Anyị arịọ gị ihe ndị a site na Kristi dị nwe n'anyị.
na jike niile ịnara nụ. Look favorably on our offerings, O Lord, so that the project servant Emmanuel will be taken up into glory with your Son, in whose great mystery of love we all are united. Anyị arịọghị ihe ndị a site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nyelu dị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ Chineke jike niile, onye dị ụwa tụọ ụwa site na Kristi dị nwenụ anyị. Ọ bụ na ya ka nchekwube melite n'ọnwụ isitapụta n'ebe anyị nọ, ka ndị ọ na-ewute n'otu ụbọchị na a ga-anwụlele nweta ntasiri si na mkpalibe dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị osepụrụ ndụ a na-enwe njedebe site n'ọnwụ ka a na-agbanwe ya. Gwara ndị n'ụwa mebiri, a na-akpọbata ya n'ụlọ ọzọ dị ebebe n'eluigwe. N'ihi nke a anyị na-esi bụ mmadụ niile nke eluigwe na-eche ebego oge niile na ukwe na asị. Na ahịa sị mbọsị eduru ya anya n'ọnwụ, o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rie